Lord, with my whole heart I will come to you. With my whole heart I will worship you. With my whole heart I will serve you. Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus Christ, for coming to this earth for our sins. It can only be God. Thank you, Lord Jesus, because you came and you conquered, you won, you won. Your winning is my victory today. Lord, I am grateful. Aga m ewere obi m jere Chi m ozi, were lụọrọ Chi m ọlụ. Ọkwa ọlụ nke ịhụnanya. Aga m ewere obi m niile jere Chi m ozi, were lụọrọ Chi m ọlụ, ọlụ nke ịhụnanya. Ọ bụrụ na Chineke na-enyere m aka o, ọrụ nke Chineke agaghị esiri m ike. Amara m na onye kere ụwa ga-enyere m aka. Ozi nke Chineke agaghị esiri m ike. Aga m ewere obi m niile wee jere Chi m ozi, were lụọrọ Chi m ọlụ, ọkwa ọlụ nke ịhụnanya. Aga m ewere obi m jere Chi m ozi o, lụọrọ Chi m ọlụ, ọlụ nke ịhụnanya. Ama m na Chineke na ga-enyere adịghị m ike aka. Ozi nke Chineke agaghị esiri m ike. Ama m na onye kere ụwa ga-enyere m aka o. Ọlụ nke Chineke agaghị esiri m ike. Asị m aga m ewere obi m jere Chi m ozi, were lụọrọ Chi m ọlụ, ọkwa ọlụ nke ịhụnanya. Aga m ewere obi m jere Chi m ozi, lụọrọ Chi m ọlụ, ọlụ nke ịhụnanya. Ọ bụrụ na Chineke na ga-enyere adịghị m ike aka, ọlụ nke Chineke ya ka ga-esiri m ike. Ama m na Chineke na ga-enyere m aka o, ọlụ nke Chineke agaghị esiri m ike. Lee, wobupụwo mmehie m niile site n'akụkụ nke amara Chi m ube. Enyi m, lelee o, ngọzi si n'igwe ọ bịawo. Kraịst Jizọs bụ nke m. Asị m unu bịa n'ule na-ebupụwo mmehie m niile, ọrịa ke sitere n'akụkụ ụwa mara ya ube. Enyi m, lelee o, amara si n'igwe ọ bịawo. Kraịst Jizọs bụ nke m.